Ndu kasino mena nagana. Why? Kedizo mena ndage posezia. Eba kuni ideni nani kemo mena. Babundu kane mesi. Woke na ndi bani ja kwada lose. Ndu kane. The CURATOR. Anyị bụ ndị nkụzi ọdịnala Igbo bịara na Misuma nke ndị University of Ibadan wubere prọfesọ nwe eji ọgwụ na ndị otu ya ndị onwe nọ n'isi bụrụ onye isi ọka wee na-akọwara ụwa niile ma ndị ọcha ma yunivasiti dị iche iche abịago ebe ụmụ akwụkwọ dị iche iche abịago ebe nke mụ wafụrụ n'anya anyị na-ekele gị Chineke ya agbago ume anyị bụ onwe obere ibe anyị were ya si na anyị wee kụọ aka wee bata n'okpu gị ọjị unu ji wee bịa n'okwu na mmanya ọkụ ekele m ụzọ nne ịma na ihe Igbo ji wee biri ọjị ya ka eji akpọpụ Chineke ya na mmanya ọkụ wee na-asị na kelele unu ebe si wee weta ego eji wee ga ihe ndị a wetara m mụ na ndị otu maka anachakwa ọkụ anyị na-ekele unu wee na-asị na Chineke ya agọzi mmadụ mmaji n'aha onye nwe anyị na abada ise ka ịtụziela anyị karịa wee kọwazie anyị akụkọ ndị Igbo na-amụta biko ihe ka abanye n'okwu ka ịkọwazi onye Igbo ịkọwa etu esi wee bido ndị Igbo. Mụnwa bụ Maazị Anthony Akunne. Mụnwa bụ onye isi na-echekwa ụlọ ọkpa curator of Odinani Museum. This museum was established in 1972 by late Professor of the Institute of African Studies in Ibadan. If you pattern the museum about Turu, late Professor Kenneth Dike, who Vice Chancellor, first indigenous Vice Chancellor, University of Ibadan. We got travel in 1965 into Europe, America. We join a museum so dị iche na mba ebe ọ gara wee wụ na ilo n'ime ya museum ihe ọ bụla niile dị ebe a n'ọkala bụ from Nnamdi ka enwetara ya maka na international dealers on antiquities bịa na be anyị na-ego ihe dị ebe anyị amara ọzọ ka ọnwa eji ọgwụ bịa kọwala anyị ụlọ ọbara so late Professor Dike who Vice Chancellor University of Ibadan wee si na enwele na anyị emepe museum na Nri ebe ọ na Nri bụ isi Igbo bụla ebe ife ọgbụdụ bụrụ ndị mmadụ maka omenala na ihe dị iche iche eji wee mara ndị Igbo wee mepe museum ya ba 1972 18th March 1972 eri mgbe ahụ wee ruo kịta museum a na-eghe oghe ndị mmadụ na-esi mba dị iche ma obodo ndị ọcha bịa na-enene ihe dị ebe a na-akọkwara ha ihe gbasara omenala onye ka nsị ka nkọwara unu ka anyị banyezie n'ime unu wezela anya unu wee fụ onye nke a bụ President PG President General of Nri Progress Union. Onye nke a bụ Dr. Charles Tabans onye nwa renovate this building ọ bụrụ etu aka building na dị before mana onye nwa destroy wee renovate ya ọ dịzi etu ọ dị kịta maapụ dịgasị nke a bụ obodo ụfọdụ dị n'Igbo culture area nke a bụ the extent of hegemony ndị Nri chịburu n'oge gboo nke a nwere kingdom our symbol then nke a bụ patterns of movement of Igbo people and their culture ịgụ onye ọfụma efu ebe a kọwara ọfụma our culture our heritage our pride ndewo the kingdom and hegemony Ezenry and the approximate reign period ndị malite na 900 AD wee chịrị anya ka eji akpụ ya the kingdom anyị enwego eze 16 eze nke mbụ bụ Nri Ifukwanemo 1043 to 1158 ọchịcha Nrinamoko from the Odo village wee banye 1090 to 1151 Ndubuife from Obago nyanwa unify ọfọ na alọ eji achị ọchịchị na anị ya ndị of Agụkwu and Diodo 1151 to 1252 ndị ọmalọ uru ọjị because anyị nwere 6 villages na Nri and village ọbụla na olo dị atọ ewepụta eze 1253 1299 Nri ji ọfọ first agbada na village 1300 to 1370
Nromalonyeso, Obag Village, 1371 to 1464. Nrianya Manata, Uroji, 1465 to 1511. Nrifenenu, Abada, 1512 to 1582. Nriago, Obago, 1583 to 1676. Nriapia and Nrialike, both from Uroji, died the same day, 1677 to 1700. Nrezimilo, Abada, 1701 to 1723. Nre Ewenatem, Abada, 1724 to 1794. Then the Mola first, Obago, 1795 to 1888. Eze Obalike, Uroji. This Obalike, no one na Igbo Ezendi, oge ndị ọcha batara. Wee nye nsogbu ya arụrụ nne. O wee nwụrụ n'ike. Maka ndị ọcha batara chọọ ka ha convert ndị Igbo na ndị ndị to culture ndị ọcha. Mana ọ dịchara ya mma. Ọ chịrị na 1889, nwụọ na 1936. Then in the job for second, Tabansu, Abada, 1937 to 1987. Then the present president, Remola, second, Ubude Gonyesu, of Obago, 1988 till date. Please say why goes there. Before this is their biography. From beginning to present, representing past kings of Nre. Yeah? Nke a bụ Alọ ANAMBRA, staff of political and ritual power derived from God. Ndemolana showcase eba apakele artifacts. Ndemolana first Jiwebi from 1795 to 1886. There's the picture. Then nke a bụ Nri Obalike. Nke a bụ ngwongwo akwata n'obu ya ka o jebere ibe. Nri Obalike 1889 to 1936. Ịma na nkọwalụ nsi nọ na nọtere n'oge ndị ọcha batara. Wee chee convert the entire Igbo people into Christianity in a twinkle of an eye. So the thing is nne. After ka o jebere ihe, onye nke ọzọ wee banye Tabansu Udene. Tabansu Udene Region for the second, Ezenri, from 1937 to 1987. Nke a bụkwa ihe akwatakwa na n'ogbugbu ya. Ito ihe ndị a dị ebe a. Nke a bụ his royal drum, Igbo Eze. Nke a bụ isi efi ogburu during his coronation, oge echiri eze. Nke a bụ ite o ji wele agbanye mmiri ọgwụ. Ike bụ wooden gong, ekwe. Ị na-anya n'azụ ebe a, ịfụ bronze objects, leopard on top of a snail, all symbol of Ezenri. Ezenri moves fast and slow. Then nke a bụ oche oji anala. Nke a bụ royal vest. Now, you see side, you will learn the second, 1988 till date. Some of his artifacts will soon come here. He arranged the creators will arrange others. People again, which will silence the crowd when we Mboto at his palace. Occur 4 times. If you are not Igwe, everywhere they quiet. Nke a bụ Okogo. N'oge bụ ọ bụ na mmadụ ya echi ọzọ, ọ tupu ichi ọzọ, ihe emegode mma na be mma. And mgbe anyị na-eme ya wee mma ama, ị ga-egote Okogo. Ya ka ihe eji wee na-ala, wee na-echi echichi ama. Ya ka ya na-etinye ihe ndị mmadụ nyere gị asọ onyinye. Nke a bụ Igbo temple objects. Ife a na-egote na temple ndị Igbo. Anọmba sịrị ya nọmba, ịgụ ọha ihe edere ebe a. Ifu number 1, check here. Ifu number 2, check all these things there. Icha n'ime ebe a bụ ihe a na-enweta na temple n'ubu a full-fledged Igbo man. Nke bụ ekwe ọgbọ, metal gong, eji great. Ọ na-abụ ọgbọ face out na ndị ebute ekwe ha ebe a iji gosi na ọgbọ ama anọrọ n'onwezo ya n'ụlọ. So ịbanye n'ime store anyị kịta, anyị nwere more than 50 metal guns. Ọgbọ ndị face go out from 15 to present. Nke a bụ ekwe abịa.
ọ bụrụ na onye chiri echichi na ndụ especially onye chiri ọzọ ma ọ bụ ọba nwụrụ a ga-etiri ya abịa iji wee gosi na ọ nọọsụ wee kwere ugwu ikpeazụ. nke a bụ ebe edewechara ụmụ ihe dị iche iche. nke bụ egbo and abadaba na egbo na abadaba a na-edokọ ya ọnụ kama na due to lack of space. during New Yam Festival a ga-egbu ọkụkọ tinye mmenye ebe a wee yọọ ndị ichie na the ancestors ndị gafegara agafe gafanye aka ka emume erim ji ama a ga-eri na ndụ ka ọ gaa akọ maka ya gara ime onye gburu ma onye merụrụ arụ. nke fertility shrine akwanye ọmụmụ ọ bụ n'oge gboo ọ na-abụ nwoke nụrụ nwaanyị okpuo akwali ka nwaanyị amụtara na ngwụrụ ahụ wee nwee ike tụọ ime ka ụmụazị amụtara nwa arụ ike. mana kịta anaghị emezi ya wetara na abịaza kịta nsogbu a na-adị n'ezinụlọ dị iche iche maka anaghị ebuzi akwali asụ na ụka bata. ten nke anụma bụ arọbụnagụ dị nke a akwali. ten nke a bụ ọdakoro a na-akwa nze a ga-amakwa ya n'elu geeti nche ọkụkọ dondo ọ nọla ebe a nwụrụ nọla ebe a lena a na-eme maka taa. mana ihe mezi ejiri afụkabazi ahụ na dutu ụka abịazi egbu a na etiti geeti na enyi ebe ahụ after 4 days bọnyị maka ole na ọ na ebe a nwere nsogbu. nke a bụ akọ na uche agwụ. ọ bụrụ n'oge gboo nwatakịrị na-eme omume adịrọ mma eme gịnị emerie emume akọ na uche agwụ ka o nwee uche nwee akụrọ wee nwee ike na-eme ka mmadụ. nke bụ ọfọ akọ na uche agwụ. mgbe anyị na-eme ya wee emume a ga-edewe ọfọ a ga-eji wee gọrọ ya ọjị wee kperie ekpere ka ihe ọ na-eme na-aga nke ọma. nke bụ ritual skin of an Igbo ram akpụkpọ ebonyi. ọ bụrụ na achọ ịgba aha ma ọ bụrụ achọ ime emume dị n'omenala onye na-eme eme ga-anọ na akpụkpọ ebonyi wee na-eme ka ndị ichie wee nabata ihe ọ na-eme. nke a bụ ibe eji achụ aja. ọ bụrụ na enwee nsogbu n'obodo ma ọ bụ na ngwuru a ga-akwakọ ngwongwo n'ime ihe a wee jee na aja agụ jedebie ka e wee chụpụrụ ndị mmụọ aja ka udo wee chịba. nke a bụ ekwensu ogologo ezi the devil of the highway. ọ bụrụ n'oge gboo ọ bụrụ na eman tolite mụọ nwaanyị ọ ga-ekpu ihe a na-akpọ ekwensu ogologo ezi na azụbie oge ọ bụla ọ chọrọ ije mbada ha ogote akwa ọkụkọ Igbo ọkwụwa na wele mmiri yi onye ebe ahụ gbuo ebe ọ na-eje. ọ na-enye protection against accident. nke a bụkwa ọ dakolukwa nke a na-enye n'ala ka nsogbu ghara ịdị na ngwuru. ọ bụrụ na enwee nsogbu enye wee apịzie ndị mmụọ. ihe ndị a dị ebe a bụcha ihe eji eme omenala dị iche iche. nke a bụ agụ mme n'oge gboo na ha jiji yi mba ma ọ bụ ebe a na-eme emume ndị eti na-aba. ọ bụ na inye nsị ọ ya eme ọgba ọnyanwụ nsị ma ọ na n'obi. nke a nụnwa bụ ife na edo eji ebe ekpele. nke a bụ ụlọ anwụ. ụlọ anwụ bụ achọ ịchụ aja a ga-eweta ụlọ anwụ wee tinye ihe so na ngwongwo eji wee chụ aja. nke a bụ ikenga. nke a bụ oche mmụọ. nke a bụ alụsị eke. nke a bụ okponsi. nke bụ ụkpa eji ebufe aja. nke bụ nzu. nke a bụ ogene mkpi na-abụ eji akpọkụ ndị mmụọ. nke a bụ ife dibịa ji were akpọkụ ndị mmụọ ọkụ ya na-ekwe. nke a bụ ebiri ma ọ ugiri eji were agba ama. nke bụ the 4 market days of Igbo land: eke, oye, afọ na nkwọ. na-ekweghị ebe a eke, oye, afọ na nkwọ ụmụnne ka ha bụ. nke bụ ekwe ụmụ ọgbụ. nke bụ ọfọ eji achụ ekwensu. ọ bụ na enwe ekwensu na ọgba aghara na obodo ma ọ na ngwuru ewee were ọfọ dewe wee mee appeasement. nke a bụ akwụkwọ eberebe eji achụ ajọ mmụọ. ọ bụrụ na ajọ mmụọ na-abata na ngwuru na-enye nsogbu amakwụnye n'elu a na-ebu. nke a bụ ofu egbe ejikwa ya chụọ ajọ mmụọ. nke a bụ ọfọ ite naanị efekọrọ efekọ. ime emume nke izizi ifekọ ime nke ịbọ ime dị emere onye ịbọ ịma na imezuo iwe kpọrọ ọzọ. nke a bụ ọfọ amachara amacha eji egbe n'ọkụkọ
na ọjị na mmanya were amacha ọfọ o wee dị ile. Nke a bụ uduke. Ọ bụrụ na ajọ mmụọ na-abata na ngwuru ịgba itinye ọkụ ọ na-akwa anwụrụ na-achụsa ajọ mmụọ na ajọ mmadụ. Ndị a bụ objects of personality cult n'Igbo land. Ndị a bụ ikenga, okposi ya ancestral god. Ndị a bụkwa ya ikenga. Nke a bụ ceremonial iron lances. Nke bụ ọtọnsị ụmụ ndị Adama. Nke bụkwa ọtọnsị eji akpụ alụ. Ụmụna ọsọ ndị na-akpụ alụ n'ala Igbo. Nke a bụ ọtọnsị. Nke a bụ oji mmọnwụ na-eji ma ọ bụ native doctor. Nke a bụkwa ọtọnsị. Then nke a bụ mgbe ọzọ ma ọ bụ mgbe agaliga. Only ọzọ men can carry it. Oji nwaanyị a na-eji oji n'ala Igbo. Mba. Olesi ma native doctor wee woman siri ike. Na-eji oji. Maka iji rere oji n'aka ma iwu native doctor. Ịma na ihe ọ na-egosi bụ na ịdị strong. That people can try you. Onye ọzọ try ba. Okay. Then nke a bụ agwụ. Agwụ supernatural being. Agwụ nwere particles. Ngwongwo agwụ nwere arụ ọrụ. Ifuru nne nwaanyị agwụ. Ifuru ọfọ agwụ. Ifuru obe na agwụ. Ifuru okuku agwụ nọmba 6. Ifuru isi enwe agwụ. Ifuchara ma nzu agwụ, ma mbekwu agwụ, ma uriri agwụ, ma nchi agwụ, ma okuku agwụ. All these things bụ ngwongwo na ngwongwo agwụ ji alụ ọrụ. Agwụ bụ ambivalent spirit. Sometimes ọ na-adị destructive. Sometimes ọ na-adịkwa constructive. Ọ bụrụ na ọ dị destructive, emenya peace by using left hand to offer sacrifice to it. Ọ wee fa na-aga na-ekwu mmadụ ịgbanaga ọsọ agwụ ma mmadụ ịdọtu agwụ dịka ndị na-eme dibịa. Ya na-adọtu agwụ ọ bụrụ na dibịa ma mmadụ, ọ bụrụ na asafuru okuku ya, ije ikwu nne gị ma ọ bụ ndị be nna gị adọtu olu gị agwụ. Dị agwụ enyere gị aka wee na-alụ ọrụ. Ụda agwụ ka a na-ekwu. Agwụ bụ agwụ nọ, ịghọtago agwụ niile bụ agwụ maka ambivalent gịnị spirit. Then nke a bụ Igbo cult objects. In the past, ndị Igbo na-initiate onwe ha into cult. Enwere iru cult, ifra cult of the face. Enwere ụmụ ọkụ cult of wealth. Then enwere ilo na nkwụ. Enwere ufo fame. Then enwere ụkwụ na ije movement. Ihe dị na cult ha na-abacha in the past. Wee na-aprọte onwe ha. Ya ọ bụla na ụdị kọtụ ụmụazị kịta na-aba. Ọ bụrụ ịdị nke mba. Nọọ kọtụ ndị mgbe gboo. Kọtụ ndị gboo ji wele enyere onwe ha aka wee na-aga n'ihu. Nke a bụ mma eji egbu ichi. Mma eji egbu ichi. Nke a bụ mkpụ ụtaba. Nke a bụ the face of an ichi man. Let Ignatius Ugochukwu Ilani. O gburu ichi. Nke a bụkwa onye nke a bụ native doctor from Enugu. Then nke a bụ replica of an Igbo man before the arrival of the Europeans. Mgbe amaka na-awọ ọgọdọ. Adịghị akwa na ọgọdọ ụmụ nwoke na-awọ. Ụmụ nwaanyị na-eyi a na-ama akwa a na-akpa anị ọdịda sara. Ifuru ichi ogbu, gbalata na ankle rope. Wee dị aka na akpa na-eche maka ọbịbịa ndị ọcha bịara wee na-achọ ka egbosa ala Igbo. Then nke a bụ Enemma masquerade. Ndị Igbo 1985. Na Enemma ọ nnukwute mmụọ dị na nri bụ ihe a. Na obi nri ka anyị nọkwanye. Nke a bụ mmọnwụ agwụ. Ọnwa agwụ. Mmọnwụ na-aba mmọnwụ ndị anyị mana na-ebi mmemme mmọnwụ ndị anyị. Nke eche nọ ịkọ ụdọ ịga. Ụfọdụ na-akpụ ya ụdọ. Basi na mmọnwụ ndị anyị nke a okporo ụlọ na osisi ewebata mana na-eji mmọnwụ ndị anyị ka ọ na-adị. Then nke a bụ ọbalagidi. Ọbalagidi bụ ọkụ na eji grade na Nigeria in 1977. Nke a bụ akwa ebirisi masquerade. Ndị tiri nke a nwa bụ Nrijọfọ eji grade na 1989. Then nke a nwa bụ mma masquerade. Ndị tiri nke a bụ ọbaso eji grade na 1971. Then nke a nwa bụ Ugo masquerade. Ndị tiri nke a bụ Nduka eji grade na 1986. Then this is about remnants of the first ijele ndị Nritiri na 1904. Eji wee je nabata Bishop Chana ha ma oge ọ batara Ọnịcha. So ihe a bụ remnants here
eji wee titi dị ijele oke anyị nwetara. Ndị a bụzụ isi ụmụ obere mmọnwụ na-eso ijele, ma polisi, ma isi ụlaga, ma isi ma ọsị asịrị, ma nna mmọnwụ ma nne mmọnwụ. All these things wụ small masquerades na-eso ijele. Okay. Musical instruments, Igbo musical instruments from 1795 AD to date. Onye na-enyere ebe a wụ musical instruments ndị Igbo. Nke a bụ akwa ọfọrọ, bamboo bed. Nke a bụ ute Igbo. Ebido yuzuwe na 1212 AD wee lokịta. Nke bụ akwa ọfọrọ. Akwa ọfọrọ a na-efesi out ebe ihe enwetazi kịta ọsaịdị Nsụka, mana onye ka ndị Igbo ji dị n'ala n'oge gboo. Nke a bụ obere mmadụ eji aṅụ nkwụ elu na ngwọ, na-eji big one, na-eji small one. Nke a bụ okwukwe eji echi mbe. N'oge gboo, onye arụ na-egbu mgbu, ebefu onye arụ mịpụta bad rod. Nke a bụ ugbe n'oge nọ na-egosi the four market days of Igbo land, Eke na Oye na Afọ na Nkwọ. Then ebe a bụ Igbo traditional ornaments and body beautification objects. Ọ dị nọmba aka, ma jigida, ma ufie, ma edo, ma mkpalọ, ma ego iru, ma eze agụ, ma ọ na nja, ma igu stone, ma igu stick, ma ivory bangle. All these things wụ ihe ndị Igbo ji ekeke n'oge gboo, ụmụ nwoke, ụmụ nwanyị. Kịta all these things na-efesi out due to Christianity. Then naanị ma cloth. Oge ụmụ nwoke na-agwa ọwụrụ na afọ ụmụ anyị na-ama mba anịma. Ebido mabịa na 1885. Olu by 1904. Ofe ezuwesi out. Mgbe aka ndị ọcha bụ ọtabụzịla akwa. Wee kwụsịzie enwe ụmụ anyị mara ya na-afụchi ime arụrụ anya. Nke a bụ okpulu. Ya ka ụmụ nwaanyị ji afa aka akwa n'oge gboo. Nke a bụ ebe a na-etinye earrings and other things. Then the currencies and the stone materials. For the currencies, years ago na West Africa and Nigeria. Ma coins, na ego ayọ, ma ọ na mgbakọ, ma Manila. Ihe niile a bụ ego yuzugo n'oge gboo. Then nke a bụ wooden shovel. Oge a na-arụ n'ọtọ, ụlọ aja, ahịa ka eji eme shovel. Nke a bụ chichọk, ya ka eji wela plasta ọtọ in the past, oge a na-arụ ụlọ aja. Osite, anụla pot stand. Oge gboo, igu ka a na-ebutute nke dị fresh, wee gwunye n'ala wee sie nri. Next time anyị ejikwe nri aga ewetara eme nkụ, by then ọ dry go. Okwute eji egwe ihe, grinding stone, anya ka ndị gboo na-eyuzu were akwọ na-egusi ma ụtaba ma ụmụ ihe dị iche iche tupu mechin ọfụ wee batazi. Then nke a nwa bụ ọkwa wooden mortar eji agwọ ji maọbụ ede maọbụ ihe ndị ọzọ dị iche iche. Nke a bụ ọkwa anọ, small one adị ha. Then nke a bụ ikwe eze nrọbali ka eji asụ ya nri ji mgbe ọ nọ. Nke a bụkwa ọkwa again na-eji aka. Then ebe a nwa bụ cooking utensils from 1050 AD to date. Assorted types na-ekwu ma akụkụ eji efukwa ọkụ, na ite eji amị anụ na azụ, ma ọkwa mkpị na-abụ eji etinye ofe na nri, ma nke eji agwa abacha ncha. All these things bụ cooking utensils. Ma uri ọkụ, ma mgbudu uri ọkụ, ma mma ekwu, ma mkpịsị eji adụpụta ji na ede, ma ndị ga-eji edewe azụ na anụ.
ndị na cooking utensils a na-afụ na kitchen be nwaanyị zuru ezu na Igbo Simon na-emesi abana nyenwawo emane n'ọkarịcha ọdụ n'ụwa na Igbo 1919 to 2020 so ọ nwụrụ asị na ọgbụ ya amaka ekwu ejigere ego wee bute the picture ebe a ifuru ekwe ọgbọ ha dobie as the last man nwụrụ ebutekwuru anyị ebe a then nke a bụ Igbo war weapons ndị eji anụ agha n'ala Igbo nke a ude ngọn Igbo ntụ ka a na-agụ ya nke a ụmụ agha dịkwa na dagba nke a bụ ụmụ agha kwa nke a na a na-awa achọ ije n'agha a na-etinye onwe liquid ihe anya na poison ịbịa sonye ihe na mmiri agba tụọ onye mmadụ onye ọ bara arụ ama adịrị something with this one ke wee kpekọ ọgụ eji were echebe ọgụ na nke obere na nke etiti nwekwe big one ke bụ ụta dị ndị a wekwu agha a na-egbu n'isi were protect the squad nke a bụ anyị nwere nnukwu mmiri a na-akpọ ezu ide mmiri ndụ chikọrọ na akụ mba bụ mbe enwetara na the mmiri na 1971 the biggest mbe enwebụ n'ụwa ọ nọ na mmiri ebe a enwetara ya wee bute okpokoro ebe a wee debe pepụ wee na-enye ka bụ eke ọgba enwetakwara na ise na mmiri gba eke ọgba maka onwere ede anụ anọrọ n'ezigbo anyị then nke a wooden python artifact agbụkwara ya form of ekekwa decorate chenye then nke a calabash bowel ọ dị similar to that one eze mbiri ọbalike nyere ndị ọcha bịara na agri for light blue Igbo craft and Ichi faster design on a calabash bowel with a coronet boss similar to the one given by Ezen Obalike to Reverend Fathers Home and Joseph Luz, both from Paris, France, accompanied by Reverend Brothers Hemas and Jean Goto in 1905 at his palace in Uroji village. So that one, na Paris, na their museum, na Paris. Nke a bụ marine spirit, ọ dị n'ezigbo anyị ebe a, ịtụ aka ọ na-ada, ọ na-enwe two pythons, decorate ihe onwe ọfụma. Anyị na-akpọ ya mermaid, ọ mame wata, but the main name ndị ọcha na-akpọ ya marine spirit. Ifu nke dị n'ezigbo anyị, ịtụ aka ọ dị, ọ ndọfere ya bịara nweta the design, ebe ka afọ ya. Fishing nets, fishing implements from 1902 to date. Mubala, maga, ibe jabam, ụgbọ, ma crocodile, amphibian, na mmiri. Then ihe ndị a bụ osisi eji eme emume n'ala Igbo. Osisi eji eme emume n'ala Igbo, nke a nwa ụda ndanụra. Nke a bụ egbu, nke a nwa bụ ogirisi. Mana ogirisi ga-eji atụ ogbosi, and in the absence of ogbosi, use abụ ogirisi na we offer sacrifice. Then nke a bụ ọbụchi, kama due to lack of mmiri for dry job. Nke a bụ tray eji akpasa ihe n'anwụ, abacha, mkpụrụ akwụ na other things dị iche iche. Igbo pottery vessels. Nke a ga-eji agbanye mmiri na nka na nka na nka na nka ndị a dị ebe ahụ mmiri ọṅụ. Nke a ga-eji abanye akwụ ma ọ bụ akwụ. Den ndị a bụkwa ndị eze ji were achị apụrịzavụ mmiri, ọ na-enwe ọ na-adị in sizes. Nke a for kola nut. Nke a na-asa abụka as musical instrument with this one. Nke eji abanye ihe mbanye. Den ndị a bụ ndị eji were achụ aja na-aja agụ ma nka. Igbo agricultural implements and palm wine materials. Nke bụ okpu onye ọrụ ugbo. Nke a bụ otenkwụ. Nke a bụ ogbenye mmanya.
nke a bụ obere mmanya nke a bụ ngọ eji ewid ahịhịa a na ọgwụ eji akpa na iko mmanya na mma oge so ihe ndị a niile bụ ihe eji onye ọrụ ugbo onye akịta na ọdụ ka ote nkwụ ote mmanya iburu obodo oji kolete maka ndị Igbo na-aṅụta mmanya ọnụ n'oge gboo. Biko Kọretọ, anyị kenere gị ndị nkụzi ọdịnala na omenala Igbo kenere gịrị nne n'ihe ọma ị na-akụziri ndị Igbo maka elega ya anyị ga-abịajikwa ọzọ maka njụ gị etu Igbo si wee do ife a na-asọ asọ ife bụ nsọ enwere ife ọjọọ dị n'omenala Igbo maka ife niile ị kụziri anyị nkịta enwere nke anyị ji wee na-emegbu nwoke enwere nke eji emegbu nwaanyị so onye ka m ji wee sị ka m welite onwe m wepụta onwe m ka m chụọ onye wa aja ka nzukọ ndị ụwa na ndị niile na onye kpọrọ mpi ọkpọkọrọ agbata obi ewere akpọ ntụ ka ndị na-akọchasị omenala Igbo ndị na-ekwu ọ bụ na esi n'ọgbọlụ Chukwu ka ị ghara ebe ọtụtụ mee ka Kraịst zọpụta nwoke zọpụta nwaanyị na ọkpọrọ nkọchasị omenala Igbo anyị kenere gịrị nne University of Ibadan ndị bịaranụ wee nwee nnukwu ife na-etu a na be anyị wee na-ekele gị na ịnọgbu arụ ugbu arụ n'ebe a wee na-akụziri ụmụ akwụkwọ enwere obodo dị iche iche ndị ọcha dị iche iche na-abịa ebe a ana m ayọkwa gị ka ị kọwara ndị Igbo ọ bụ na ndị si na fa abụrụ isi ọ na ma abụrụ ọdụ ọ bụrụ ọtụtụ isi n'ọdụ kedu ihe iji bụrụ isi unu abụghị ihe anyị gosiri otu a anyị eje abụrụ anyị eje Enugu Ugwu anyị eje Arọchukwu anyị eje Ọka ịka ndị ahụ si na ụlọ akwụkwọ etu esi wee kọwa ka ndị Igbo ọzọ kọwakwa nkefa tụkọkwa ndị ụwa nkefa ka anyị wee marụ ndị bụ isi a na-ekwu ekwu a na-eme eme eziokwu bụ ndụ ka biko ka ị kelee ndị nkụzi ọdịnala Igbo na-akwụkwa ndị Igbo ndị nọ n'ụwa niile fa na-efolokwa anyị na Facebook na-efolo anyị na YouTube na-ashịakwa ihe anyị na-eme obi wọwọ ka ndị Igbo pụta na ọdịnala be ha mara mma ọdịnala ya bụ nkụzi ọdịnala be ya mmụta anyị ji wee mụta Ojukwu anyị ji wee mụta Dr. Kemgbe anyị ji wee mụta Akanibia anyị ji wee bụrụ ụwa bụ ụwa ebe niile fere ndị Igbo bụ isi luchie ebe niile ọ maka na ọdịnala na-agba ike onye nkụzi Igbo etu si wee sị ka unu bịa na muziọm anyị na ndị isi Igbo rapụ maka ndị nọla na-eme politiks anyị bụ isi mba ije gụọ akwụkwọ ndị ọcha dị n'oge gboo gboo ma ndị bịara abịa fa na-akọwaghị n'ọnụ ọ nri na-akpụ alụ na dị ntagha Igbo land onwe ebe emere alụ onye ji ọtọs ije gbuo alụ na klensi afọ niile ihụrụ egbuo n'ala Igbo eke oyi afọ n'oge gboo ndị Igbo ka eze ndị na-eziga ochegbuwa ahịa agọzie enyi gbuo okwu alụsị ebe a nwa afọ ọbụla dị n'ala Igbo nwere okwu alụsị ọbụgodo otu Ọnịcha ilu o nwere okwu alụsị ebe a nwa ndị o nweta ma eji enye enyi ahịa wee na-azụ ọfụma ndị na-azụ ahịa n'ime ebe anyị wee na-akpata ihe ji azụ ezinụlọ ekene mụ na etu si wee bịa dịka eze ọba Dr. Ramas Nkoyaso si wee kọwa unu ga-abịa ọzọ mgbe ọzọ unu ga-abịa anyị ga-edugakwa unu ebe ndị ọzọ dị iche iche nya ihe a na-akpọ ya wa archaeological sites unu afụ ma Anambra ebe a na-ana asụbe nsọ na ala Igbo n'ọnwara one ma one gara aga asụbele oru na Igbo land niile a ga-edugwa unu ebe ahụ na afọ ebe a na-eme ya te na enwere okwu arụsị dị iche iche dị na ndị ma ebe dị iche iche unu bịazi ọzọ a ga-edugwa unu n'obodo anyị unu wee fụ wee ma na ndị wee ebe ọ na-eme eme ndewonu unu anụgo ihe okwu eze ọba kwuru ha ihe niile a na-ekwu ma Facebook ma YouTube ma ihe niile na-efolo ha ka unu wee fụ etu etu Igbo si eme omume Igbo ọnụkọkwala aka ọtọ na-efe Chukwu tupu ndị ọcha ebidogo fere Chukwu tupu ndị ọcha abịa Chukwu okike abịa anyị mapụ ụzọ fere Chukwu okike abịa tupu ndị ọcha abịa weta nke Chukwu nke ha ekene m unu ya gazie Akaji ọfọ ekene m Akaji ọfọ eze ọba Prince Ruben Nwofọtabansi Orimiri na ndị onye ga aka n'obodo a rinne sụpụta ndị mmadụ n'ụlọ akwụkwọ dị iche iche nwee kọmpani nye ndị mmadụ ọrụ asị na na-azụ ezinụlọ ha nwe ya nwoke wụ Dr. Charles Tabansi onye lụrụ na after ka the first one
go old. We destroy and we lose in a modern form like this. So no onion really. Oh yes. Diabala. Tapan Sudan. Okay. Eh? Onion will be Taban Motos. Professor Onwe Jobu, a lecturer at the University of Ibadan, and the Kennedy Dike, jail abroad. We have found most of the artifacts in the British and the American museums. When I replace memory, so we go to University of Ibadan, Institute of African Studies. Then we need to establish a museum here. The work was started in 1966. And as a result of the Civil War, all the artifacts are packed, deleted, because now they abandoned were also. So Kogubel came back in 1972 when we took the war. We established this museum. So one job would be behind the establishment of the museum. All these artifacts will from inside here, and they didn't understand. We now are collecting it from the elders. So I am grateful to him. Even though none of them are Ndu kasino mena nagana why? Kedi zo mena ndage di posezia.